Obi Vibes on the beat. Ndị anyị na-ekwu maka fa bụ ndị ọma na Amerịka. Asị na onye jere ije jere onye nọ n'ụlọ, onye nọ n'ụlọ nọkwaziri onye jere ije. Ndị anyị na-ekwu maka fa bụ ndị ọma, ndị bi na Amerịka, mana uche fa na-eruzi ụlọ mkpa anyị jee. Onye ndị ka anyị na-ekwunu ndị ọma na Amerịka, edizi ndị anyị na-ekwu ndị ọma na Amerịka, ndị bi na Amerịka, ndị ọma na Amerịka, ụmụ Igbo ndị ọma ndị bi na Amerịka, unu ka anyị na-ekwuzi ndị ọma na Amerịka, ndị nwesịrị obi ọma ndị ọma na Amerịka, ndị na-emere obodo ife, ndị ọma na Amerịka, unu ka anyị na-ekwunu ndị ọma na Amerịka. Ndị ọma na Amerịka ka anyị na-ekwu maka fa n'elu ụwa ndị na-enyere obodo aka nụ, ndị nwesịrị obi ọma nụ, gbasi Naijiria je Amerịka nụ, uche fa na-eru nọnụ. Asị na onye jere ije n'elu ụwa na o jere onye nọ n'ụlọ nụ, ebe onye nọ n'ụlọ nọkwaziri onye jere ije. Ndị bi na Amerịka nụ, mana uche fa na-eru nọnụ, ndị ma na ebe fa si bịa tokazi n'ụnụ ka anyị na-ekwu n'ụnụ bụ ndị ọma nụ, ndị na-emesiri obodo ife nụ. N'obodo dị iche iche ka fa si n'ala Igbo wee pụtazie nụ, wee rusie Amerịka wee gaa kpochirizie nụ, mana uche fa na-eruzi nọ fa ma na enwelu ndị fa rapụrụ n'ụlọ wee pụtabazie nụ. Fa bụrụ ndị ya men nọ ndị uche fa dị n'ife a na-eme nụ, fa ka anyị na-ekwu maka fa n'elu ụwa. Anyị nwelu ndị na-azụ ndị mmadụ n'akwụkwọ nụ, ndị na-etinyere obodo ọkụ n'afa nọkwa n'ime ya nụ, ndị na-agbapụ mmiri pakazi nkụnụ, ndị ọma na ụnụ ka anyị na-ekwu. Anyị ejebenu na mgbudi n'ọrụ lokal gọọmenti n'Imo steeti, ebe anyị nwere mmadụ ofu onye so na ndị ọma na Amerịka, Nze Donatus Ụzọma ọnwa Alegula, Nze nwata 1 ofu mgbudi n'ọrụ lokal gọọmenti n'Imo steeti. Nze nwata 1 ofu mgbudi obela gị ekene gị n'egwu odogwu bilile n'ụwa gị nụ, gị na otesi akụ gị nụ, Lọlọ Apolonia ọnwa Alegula, ezi nwanyị ebili
na unu ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ n'ụmụaka ka anyị na-ejezi kedu onye anyị chọ wee jebe ifetuwindi nna ji ezi oyi n'iso bilinu eze nwata wanọfụ ụmụaka nọluo n'iso bilio enelu m lọlọ gị lọlụ Ugochi nna ji nwanyị ọma bilinu n'unu so na ndị ọma n'Amerika Ifuze Sunday jesi eme esi nwanne m na nwanne mmadụ abụrụ oyi ya osisi ka nkwụ nwa mesara akụ n'egbu omodogwu otigbo anyịnya sobilinu eze ji egwu akpa okotokwu ifeọma imelu m n'enu ụwa mụọ na Chukwu ga-akwụ ụgwọ ọgaranya ụzọ ya na-ego oge osisi ka nkwụ oge na-ebido egwu m n'enu ụwa m nụ osisi ka nkwụ kpọrọ m wesi m obere agụ nwanne m dịle egwu gị jebe nuo na-agbụ gị n'azụ nụ ndị nyere aka n'enu ụwa nụ afa kalịla akalie na ndị ọ zụrụ n'akwụkwọ nụ ndị o bidoro afịa pakazi nkụ nụ ebe nọ ka nnọrụ wee malụ n'enu ụwa m na onye nwere ego dị eme mkpọtụ nze sonye ejesi eme ezi nwanne m na ị ga-adịrị m ife amamenata gị chacha n'ọgọ ka imelu mụọ tupu ụgwọ kenelu m lọlọ gị lọlọ Bridget ejesi eme osiji nwanyị ọma Ugodia Nedo obere agụ n'ọstra nwa egbu omegolo n'egwu unu so na ndị ọma na Amerịka na nnọọgụ ka anyị na-ejenu kedu onye anyị ichi ọzọ ebe nnuo Ichie Vincent egwu ọmụ akụyi nwata egwu na nnọọgụ onye ọma n'isobilio iso na ndị ọma na Amerịka Dr. Emmanuel Edobi ezi nwanne nke m na nwanne mmadụ abụrụ oyi ya n'elu ụwa eze onye ọrụ Udoka dị nwanne m onye ọma n'iso bilinu iso na ndị ọma ndị bi na Amerịka ọ gị na-emelu ndị mmadụ erikanụ onye ọma Dr. Edobi jesi abatanụ obodo ga-ama na ọbatago nuo ndị mmadụ bịasịo onye ọ na-esiri arụ onyezie ya ego ogboro ọgwụgwọ onye kwuo ya nụ Dr. Emmanuel Edobi ọ gị na-emelụ ndị mmadụ erikanụ nwoke nwere obi nwanne ezi nwanne nke m nwanne mmadụ abụrụ ọyị ya nụ kenelu m lọlọ gị lọlọ Ifeyi nwa Edobi odozi akụ dị ya nwanyị ọma bilio Ifuken Jerike Sobilinu
mmiri na-ama nkume 1 Fawide mmiri the silent energy gị na odozi akụ gị lọlọ Patience Nneka Ike nwanyị ma obi dị ya ọbịala agụ n'Ọstra nwa egwu omekele unu n'egwu unu so na ndị ọma na Amerịka niile nụ kedụzi ndị anyị na-ekwunu ndị ọma na Amerịka ndị ọma ndị ọma na Amerịka ndị ọma ndị ọma ndị ọma na Amerịka ndị na-agbapụrụ obodo mmiri nụ na Amerịka ọ na-etinyela obodo ọkụ nụ ndị ọma na Amerịka ọ na-azụzụ ndị mmadụ n'akwụkwọ ndị nụ ọma na Amerịka ndị fa na-enyere aka na fa kalịrị akarị ndị ọma ka anyị na-ekwu ndị ọma na Amerịka ndị bi na Amerịka na Amerịka nọfa bụzi ndị ọma ndị ọma na ọma Amerịka ihe jebe n'egwu ọmanụ egwu ọma ka anyị na-awụnyenụ egwu ọma obodo mụ ka anyị ji obodo bụ kedụzi onye anyị na-ekwunu jifunzi onye kpụrụlarị Filip Okeke n'Osobili ezigbo nwa Ojinaka eze Chimeremeze nke izizi n'egwu ọma alụsi ego nke izizi na Dallas odogwu kpali ikpe ga-elisi elisi ifeọma melu n'egwu ọma ka ndị yutu egwu ọma niile n'ụgabaji gbakọta aka wee chibezie ya echichi wee si n'ọbụ ọkụ na-enye ife n'egwu ọma ọpụta ife adị ife ọ na-eme n'egwu ọmanụ n'ọkalịla akalịnụ n'ọya bụ chairman CEO eze Chimeremeze foundation na-enyere ụmụ ogbenye aka nụ foundation na-azụ ụmụ ogbenye n'akwụkwọ nụ foundation ejenyelu ndị fenesiri ka aka nụ o nwekwuru eze Chimeremeze table water nke dị n'egwu ọma ọya nwa bụkwa CEO eze Chimeremeze bread nke dị n'egwu ọma anasị asị na ọ ga-ekwe mee tinye eze Chimeremeze gọvanọ Imo steeti ka ọ chịa maka na ọ chịa Imo steeti anyị ma na Imo steeti ga-ama mma karịsịa maka na akụkụ buru ọzọ na ọfụ agụ n'oge burukwa ife onye kpụrụlarị Filip Okeke ezi nwanne nke m mele ọdọ gị ga-aba olili bụ nke gị ọdịda dịrị ya mebe ka isi eme nwanne nke m ege n'ife ọnụ na-ekwu maka n'ime mame njọ n'ọnụ ga-ekwulili okwu ebe nkechi gbalụ gị n'ụwa na tupu ibi ụwa tupu amalụ gị fe ga-abụ na ego gị nwere ọgwụgwụ ma ncha ego gị akarịka amụsụ eze Chimeremeze kalịsịa enelu m lọlọ gị lọlọ Katrin Okeke dị malụ nwanyị maka esi anụ di nwanyị nwere ugwu ebe dị na asị na nwoke ọbụla na-eme mma n'obodo na nwunye ya kwadoro ya ifeọma niile gị na-eme n'egwu ọmanụ na ọ masịrị nwunye gị maka na ọ bụrụ na ọ masịrị ya anyị ejego anụ kepukepu na ọ na-ewe iwe mana ọ dị ewe iwe iji gosi na oboso dị eme dị
malụ nwaanyị ọma obere aga ekene gị n'egwu ụmụ Igbo na Amerịka ndị ọma unu ka m soro bịanụ ndị ọma na unu erika onye ma agbaghị afa ya n'egwu ha ya biko ya ewe n'iwe unu karịrị akarị ezi maka Honorable High Chief Christian Nwosu agụbata ọhịa ụmụ anụmanụ agbafusie agụbata ezi oyimo Social Director People's Club of Nigeria International from Rivers, New Jersey CEO Shalom Executive Right na New Jersey Co-CEO Akaraka Foundation onye ọma na Canada nwachi na-emere 1 na New Jersey onye a na-ekwu nwere ife ọ na-eme na ọha akpụ ka isi ejenu na mba a na-abala agụ na ọbụ na nkịtị na anya ọbụla afụla agụ na ọ ga-agbalịla ọsọ kenelu m lọlọ gị lọlọ Ucheọma Lilian Nwosu nwaanyị ọma bilio anyị kenelu gị n'egwu ezi maka Chief Godiduru anya ghara igwe 1 ọfụ ụmụaka na Njaba kenelu m lọlọ gị lọlọ Ijeọma Duru nwaanyị ọma bilio anyị ejebekwa n'egbu ọma n'obodo mụ ebe anyị nwekwu n'odogwu na nwanne m nwanne ya Chifunze Dr. Ojukwu Ekpe gbara n'isobili akụrụ na mara ya kparịa akụrụ ụlọ ezinwe Ekpe gbara asị na ihe Nwachukwu gburu m enyi akụrụ ụlọ dokwuo n'iso na ndị ọma akụrụ ụlọ kenelu m lọlọ gị lọlọ Maureen Ụzọamaka Ekpe gbara ụzọ City lọlọ akụrụ ụlọ nwaanyị malụmabilio the stainless woman ezi ada ndị ọha bụ obere agụ nọsitara nwa egbo ekele onunegwu na ife unu na-eme anya m na akwụkwọ ya Jude Anwụka ezi nwanne m n'isobilio eziokwu bụ ndụ na-egbu ọma odogwu bili tupu Jude Anwụka iro na si na-eme na nkịtị dịga dịka echi maka na echi adị akọ n'igwe nọchi ọkụkọ nwada mana ije nwa ọkụkọ n'ọgba ọsọ na ọmụmụ agba mgbere n'aka ga-eji ya ndị ile omesili mana nke Chukwu kwuru bịa na-emezinu ndị ile okwusili Chukwu ekwughalịa enwere ife ndị ile ga-eme gị nwanne gị na-edozi akụ gị lọlọ Florence Anwụka abada eyi gị jọjie nwaanyị ọma bili nwaanyị ọma ga-esi alụ di ọfụma ezigbo nwaanyị n'ọdụ ụkọ
lọlọ Florence ahụ ka obere ga ekene gị n'egwu ezigbo nwaanyị dị ụkọ nwaanyị Chukwu ji wee gozie Chief Jude ahụ ka nwaanyị Chukwu ji wee gozie eziokwu bụ ndụ nwanne m n'ịga dị ka echi na-echi dị akụ n'igwe ezi nwaanyị bili ezi maka nze ogbe ọgụ achọ nwa enyi ọha 1 were nkọdụ kenelu m lọlọ gị lọlọ Ngozi Chukwu achọ nwa asa nwaanyị enyi ọha na were nkọdụ ndị ọma nunu so na ndị ọma na Amerịka obere agụ n'Ọstrịa nwa egwu ọma ekele n'egwu n'unu ga-adị ka echi na echi adị akọ n'igwe n'ọha bụ ka anyị na-awụnye ezi n'Oru West n'Imo steeti Chief Nze Columbus Nwosu onye ọma na Isowebili iso na ndị ọma ndị bi na Amerịka eze dị ọra mmadụ sekọndụ n'ama afọ ha bụ Ugodi n'Obi Nwosu Director Harrison Healthcare na New Jersey onye ọma bilio obere agụ n'Ọstrịa nwa egwu ọma ekele Maazị James Okolie obere agụ n'Ọstrịa nwa egwu ọma ekele onye ọma si egbu ọma ejenu gị na odozi akụ gị Dr. Mrs. Ludia Okolie Ada Kibia 1 of egbu ọma Ada God nwanyị ọma Founder and Chairlady Ada ndị egbu ọma Worldwide ụmụada egbu ọma mkpụrụ ịkụrụ amụtago mkpụrụ ọma egbu ọma niile oke nwa mụrụ n'obi kenelu m ezigbo nwanne nwanyị lọlọ Rita mgbe ezinne gị na obere agụ n'Ọstrịa nwa egbu ọma ekele unu so na ndị ọma na Amerịka na ndị unu na-enyere aka gbara ụba n'elu ụwa Nze Clement Ezebike Nwosu n'Osobili ọchọmma obodo ya ugo eji eje mba na ọhapụ n'Osobili nwoke ọma Akaraka Foundation onye ọma ji street light wee chọọ obodo ya mmanụ nwoke Ifeọma na-adị mma obere agụ n'Ọstrịa nwa egbu ọma ekele kenelu m lọlọ gị lọlọ Gloria Sochima Ezebike Nwosu Ugosi mba nwanyị ọma nwanyị nwere obi ọma ezigbo nwanyị si Anam na Anambra steeti wee bịa n'unu ga-adị ka echi na echi adị akọ n'igwe Injinia Frank Isiokoye n'Osobili Igbo mere ọra wa n'ofe egbu ọma iso na ndị ọma ikuku ọma na-egbu ọma niile United States Navy ofu onye nwe olego mana ọ dị eme mkpọtụ ndị na-enyere aka n'elu ụwa na fa kalịla akali ikuku ọma ọgọ mere ọgọ gị gaba nụ The
silent giver. Onye onyelu bịa ga-akọta, onye ga gị, ọ nọrọ n'akụkọ. Enelu m ụlọ gị, Dr. Mrs. Emilia Ọchịawụtọ Okoye, Amaricha nwanyị bilio, the Black Beauty, Lọlọ Igwe Omerọra, obere agụ nọsịra nwa egwu omekele onule egwunu. One ndị ka anyị na-ekwunu, ndị ọma na Amerịka, edizi ndị anyị na-ekwu, ndị ọma na Amerịka, ndị bi na Amerịka, ndị ọma na Amerịka, ụmụ Igbo ndị ọma, ndị bi na Amerịka, na ụmụ ka anyị na-ekwuzi ndị ọma na Amerịka, ndị nwesịrị obiọma ndị ọma na Amerịka, ndị na-emere obodo ife, ndị ọma na Amerịka, na ụmụ ka anyị na-ekwunu, ndị ọma na Amerịka. Kedu maka nwanne nke m, Injinia Sir Ezelo si n'onye ka Isobili, Knight of Columbus, Mgbachukwu kpere mba 1 of Egbuoma, ihe eji ama dike na Chicago. Lawyer wa bụ chairman Top Law Political Organization, The Bridge Builder. Esi nwanne nke m bilio, n'iso na ndị ọma na Amerịka. Injinia Edimondo Ogechukwu Alasọ n'Isobili, nwata kwọchi aka one of akpụ Nation Kingdom, dị n'Oru West, Odogwu bilio, nwoke malụma, nwoke bụla ebubili, onye odika onye ọcha mma. Injinia Edimondo Ogechukwu, Odogwu chụrụ ụbịamụ na nwa, Odogwu gbara ikpe ga-elisi elisi, stainless man, obere aga ekene gị n'egwu. Odogwu dala ebube na nwoke, jide ka iji nwanne, na onye si jide ka o ji na nke ọ na-eme dị mma, mana onye sịrị aka o ji ka ọ na-eme adịrọ mma. Ezi maka Chief Emeka Iwunze, ọzọ the one of Oboro Amuri, Isu local government in Imo State, iso na ndị ọma na Amerịka. Gị na Lọlọ gị, Lọlọ Ifeyi nwa Iwunze, ọ masịrị di ya nwanyị ọma. Ezi maka Nze Chinasa mmadụ mere, nwa dị ọra mma, ọ bụ mkwere. Gị na Odozi akụ gị, Lọlọ Debra mmadụ mere, obi di ya nwanyị ọma. Ezi maka Dr. and Dr. Mrs. Egbe, Dr. Egbe nwoke ọma, kenelu m Dr. Mrs. Egbe, oke ada ndị Egbuoma, ezigbo nwaanyị si be edebe ọdịmgbe n'ugwurugwu a ụmụ emetụrụ abịa. Ezi nwa late Mr. Matthias Ọdịmgbe, ezigbo nwa Mrs. Rose Ọdịmgbe, nwa Ezikechi nyere na ụmụ amara n'Egbuoma. Ezi ada obere agụ nọsịra nwa Egbuoma ekele n'egwu. Na Mgbaland ka anyị na-ejezinu, kedu onye anyị chọrọ jebezi na Mgba? Chief Christy nwa mmụọ, ezumezu wanọfụ Mgba, onye ọma, n'iso na ndị ọma, ndị ọma, ndị ọma, ndị bi na Amerịka,
gị na-edozi akụ gị lọlọ Kristiana nwa mmụọ ezigbo nwanyị bili nwanyị mara obi dị ya na mkpa unu si bịanụ unu so na ndị ọma na Amerịka. Chief Andy Ibe, President Idato North and South na Dallas, Texas. Gị na lọlọ gị lọlọ Uche nwanyị ọma unu so na ndị ọma na Amerịka. Chief Alexis Chijioke Obiora n'Osobili akụchi nyere nwata nwana ofe ezi Owelle n'Osobili. The National Lord of Omenife Global gị na-edozi akụ gịnụ Dr. Mrs. Precious Ebelechukwu Obiora Akwugo Alexis ezigbo nwanyị bilio unu sokwa na ndị ọma na Amerịka. Sokochukwu Ebidike n'iso wee bilinu Knight of Columbus the Pope Uduako mmiri ofu oke etiti n'iso bilinu gị na ala ọlọ gị Dr. Lady Mrs. Uzoma Obidike Omobi ya ọ sị ka nke n'ezi nwanne ya Igozi Obidike ome ka nne ya nwa n'ofe oke etiti o ji rice eme ọgọ onye ọma bili Pope si ka nke nye gị n'egwu ezi maka ofu nwa ekwu ọma Dr. Michael Ezebenyi n'ụmụ Olowu egwu ọma ka o si ejenu gị na-edozi akụkụnụ Mrs. Stella Elewechi Ezebenyi Adamkpere Dr. Michael Ezebenyi ọ sị ka nkeneri ya oke nna ya ochie ya na lọlọ ya Chief Nze and Lọlọ Sunday Ejesieme osisi ka nwa mesara akụ n'egbu ọma na ife ọma nke unu meli ya n'ọbụ nụnwa meli ife ya bụ tata ya ka o ji wee si mụ si n'egwu wee kele unu na ya mari ọgọrie ngọtanụ ga-ezi maka High Chief Chudi Ibebike si Nnadi odogwu nwoke ọnwa na Texas ọnwa na-ezi ngwuru Mbaise ọnwa na-enyere ndị obodo aka n'ụdị dị iche iche ka ọnwa dị enyere obodo ya aka nọ ya mere eji wee gọzie ya gburugburu ọnwa na-egadi ọnwa ga n'iru mere ọdọ gị gaba na ome ọ ga-adị afụ njọnụ n'ọbụ ụdịrị mmadụ gị kwesịrị ka enye Naijiria ka ọ chie nụ alụ ndị anyị na-ekwu n'elu ụwa n'ọbụ ndị ọma ndị bi na Amerịka a na-enyesila obodo aka kwa si Naijiria wejezi Amerịka wejekwechili ma jezie bata nnu obodo ga-ama na afa batagonu na onye ọbụla na-ekwu n'elu ụwa na-enweli ifo na-eme maka na adị ekwu na nkịtị ekwubo n'ọnụ nkịtị ọbụla ka aja mbene maka na ife ọbụla agba n'aka ezi nwanne ejiri enye ekili ya
na ndị bụ ndị ọma na Amerịka na fa kalịla akalịnụ onye ma kpọrọ afa ya biko ya eweliwe n'umerika ezi maka brọda Linus Nwachukwu ezigbo nwanne nke m n'ozu na ndị ọma Amerịka ife ọ na Amerịka Linus Nwachukwu ezi nwanne nke m na-egbu ọma ka o si ejenu na nwanne mmadụ abụrụ ọyị ya nụ Ife Alexis Nwamkpa imereze wanọfa mụ mọrọ n'isobininu na Mbaise inodozi akụ gị n'ụlọ Tina Ugeze nwanyị ọma unu so na ndị ọma na Amerịka ezi maka nze Cosmas Okoro Ugo nwanne wan ọkwa awọ mma inodozi akụ gị Dr. Lolo Ekoma Iko Okoro obi dị ya ọfụ awọ mma unu so na ndị ọma na Amerịka Basili Nwanọnyere isobili ezi nwa si egbu omeje nwa chụrụ ụbịam na nwa ezi nwa tija na Nwanọnyere izu agwụ na Nwachukwu ka o si eje ihe Nwachukwu mụlụbenyi na South Africa ka ọ bụ ụzọ wee bilinu o wee mesizienu wee jezi Amerịka wee gazie join the American military officer anyị ekene gị n'egwu enelu m lọlọ gị lọlọ Iru Nwanọnyere ezigbo nwa Jomatis Ụzọdike aka na-eme eze 1 of Oke Etiti anyị ekene gị n'egwu Basili Nwanọnyere si anyị ekene gị n'egwu ezi ọgọ gị asịrị ọgọ mmadụ bụ mụ ya ezi maka Chief Alọlọ Gerald Tochukwu Nsoedo Ogbuefi Chukwu nọnyere m of Nnewi na Anambra steeti unu so na ndị ọma na Amerịka kedụzi ndị anyị na-ekwunu ndị ọma na Amerịka ndị ọma ndị ọma na Amerịka ndị ọma ndị ọma na Amerịka ndị na-agbapụrụ obodo mmiri ndị ọma na Amerịka a na-etinyere obodo ọkụ ndị ọma na Amerịka ọ na-azụsụ ndị mmadụ n'akwụkwọ ndị ọma na Amerịka ife a na-enyere aka n'ụba kalịrị akarị ndị ọma ka anyị ndị ọma na na-ekwu Amerịka ndị bi na Amerịka ndị ọma na Amerịka ọba bụzi ndị ọma ndị ọma na Amerịka